Igbo ndị ọma, ekene m unu. Mụnwa bụ obere nwaada Chimapụta Nwoye bịara ịgụpụtara unu abụ sọnet nke Maazị Obi Nwoye dere. Isiokwu ya bụ Agha Uche. I bidoro mbe na anịmụ ahịa, chọọ ọgwụ ajọ ogbugbu n'oge. N'oge ntụle ahịa ha zụrụ, i kporo ọgwụ gị kponye n'ọnụ. Ị banye nleta ndị ara, chọọ awọrọ ndị agwụ jide. Ị gaba garuo n'ọgbọ ọrụ gị, ị woro awọrọ gị ozigbo. Tupu ị chee ihu ụbọchị, e bunye gị na onye ọjọọ nri. Gaa chọrọ ngazi longolongo. Ị na-eri, ị na-elezi anya gbaa. Ị hụta ihe mgbọrọkọtọ, ị tụrịpụ nwa ngwengwe ọsọ. Ka ọ dịnụ mgbe ọzọ.